ndị niile gbabara n'ime Jizọs adịghị ugwu Zayọn, adịghị ewezuga ha n'ọnọdụ ha ruo mgbe ebighị ebi. Ugwu Zayọn, ugwu Zayọn, otu aka Jehova gbara ndị ogige. Ị mara na ọ bụrụ na ị gbabara n'ime Jizọs, a gwara gị dị ka Zayọn, adịghị ewezuga gị n'ọnọdụ gị ruo mgbe ebighị ebi. Ugwu Zayọn, ugwu Zayọn, otu aka Jehova gbara ndị ogige. Ị ma na ndị niile gbabara n'ime Jizọs, onye ahụ dị ka ugwu Zayọn, adịghị ewezuga ya n'ọnọdụ ya ruo mgbe ebighị ebi. Ugwu Zayọn, ugwu Zayọn, otu aka Jehova gbara ndị ogige. Listen now, aka ya, aka Jehova na-eme mma. Ọlụ ebube ya ga na-erugharị n'ebe m nọ. Isi ike ndụ nke na-adịghị ata ata, aka bụ aka nsọ, aka Jehova na-eme mma. Jesus. Radako kaladaba sherepela zarakara pateto lenama palakone kokarakana mene kode palada sebelede na aniako paradara ekonokokore kopalano ekora paladasa. Jesus sebeledo rana mane kore debelede arabalada ezeleko rana kapa ano serepele komande sharada. Jesus, you are faithful. Yes sir, you are faithful. Aha bonyo lebube Ọlọ́run siri ike o siwi ike wetere m ya. That is what you do. You are the King of all kings. Esrenena gabawe moli otu ahụ dị mgbochi, otu ahụ ka ị ga-adịgide. Ịbụ Jehova, aha gị bụ onye ọlụ ebube, ọlụ ahụ siri ike, o siere m ike wetere gị ya. Ọ bụ dị n'alụ esiri na ga-agbanwe ma ọlị, otu ahụ dị mgbochi, otu ahụ ka ị ga-adịgide. Ịbụ Jehova. Oh Jesus. Esreni jiri we bịa n'ụwa
Obo kanyi wendo webiga yokere mmeri obi jiribia esini ji webiano obo kanyi wendo webiga yokere mmeri obi jiribia. Ese na IGBO nyolu ebube ọlụ ahụ siri ike o siwe ike wetere gị ya ọ bụ dị n'alụ esere na ga-agbanwe mọlị otu anyị dị mgbe ochie ọ bụ otu ahụ nke ga-adịgide Ibo Jehovah. Inagabawe, you have never changed. You are the same today, tomorrow, and forever. Thank you, Jesus. Thank you, Lord. Oke mmiri na-egbu ogwe ugwu anarị atụ egwu Chineke dị mma. Oke mmiri na-egbu ogwe oke mmiri na-egbu ogwe Chineke anyị dị mma. Ọkwa gị bụ olori enyi agụbata ya mgbadawara ọsọ oke mmanwụ na-eti onwe ya ọkwa gị bụ amara ụzọ ọdọ mmiri Besaida o Chineke mụ dị mma. Ọkwa gị bụ oke mmiri na-eche onwe ya oke mmanwụ na-eche onwe ya Chineke mụ dị mma. Amara ụzọ ọ dịghị onye m ga-eji atụnyere gị ọkwa gị bụ amara ụzọ Chineke mụ dị mma. Oke mmiri na-egbu ogwe ogwu anarị atụ egwu Chineke mụ dị mma. You are good. Ịdị ụtọ. Ọkwa gị bụ agbarụsịa ngire kụrụ ngere nwa ọkwa gị bụ n'ụkpọrọkụ na-eju ọnụ ugwu mmiri na adịghị atụ egwu ọ bụ gị bụ amara ụzọ oke mmanwụ na-eche onwe ya Chineke anyị dị mma. Oke mmanwụ na-eche onwe ya abalụsịa ngile kụrụ nwa ngele nwa ọkwa gị bụ amara ụzọ Chineke ọkwa gị bụ echeta obi esi ike chigụrụ ntutu isi m ọnụ ọ dịghị ihe karịrị gị n'omume Chineke mara otu o si dịrị m n'obi m onye mara ebe ọkọ na-akọ m Chineke anyị dị mma dị mma
Edema, edema, Chineke mo idema, onye nwe mo edema. Amakaram na onye njem n'ọsọ, amakaram na ọnọghị m ebe dị anya, amara bụ ọ ga-ebili ọlụ, elu agamara na chi anyị na-efe dị ike. Ị naghị agbanwe agbanwe, ọ dịghị ihe rere gị ahụ n'omume, naanị gị bụ ọchịrị ọzụwa, oke mmiri na-egbu ogwe, amara amara ụzọ, echeta obi esie ike. Amakwara m na onye njem nọ nso, amara m na ọ nọghị m ebe dị anya, amara m ọ ga-ebili ọlụ, elu agamara na chi anyị na-efe n'ike. Amakwara m na ọ bụ ya bụ ekwu eme, olori enyi kwụrụ ọdụm n'ọnụ, agbanwe dịka izu agbagharịa ya. Amakwara m na mgbe ị ga-ebili ọlụ, elu agamara na chi anyị na-efe n'ike. Listen now. Amara m na ọ ga-eme ka obi dị m mma. Amara m na ọ ga-eme na ị ga-eme ya ka obi dị m mma. Chimarobi m, my own chief cornerstone, the lion of my jungle, the man that knows the beginning before the beginning began. Amara m na ọ ga-emere m ya, na ọ ga-emere m ya ka obi dị m mma. Amara m na ọ ga-emere m ya ka obi dị m mma. Chineke, amara m na ị ga-aza m ekpere, na ị ga-aza m ekpere ka obi dị m mma. Amara m na ị ga-eme ya ka obi dị m mma. Yes, sir. Ihe mi na-emere m, Chineke ọnụ m apụghị ịkọ ya. Otu isi eleta m, Chineke ọ na-awụ m akpata oyi n'arụ. Echeketala m ihe ọma m ga-emere gị, wesị ka m bụkọ ga-abụ otuto ọma. Maka na abụ otuto ka ị na-eri, wetara gị ya obi na-adị gị mma. Chineke onwe gị ihe ọma ga-enye gị, Chineke n'anya ka m ike ị na-emere m. Amara m na ị ga-eme ya ka obi dị m mma. Wetara gị ji chi mi dịghara iji, eze bobede ga-ata nụ eghere eghe. Ọba bụ otuto juru ọnụ mee, Chineke ka m wetara gị ya ka ị were ya. Amamihe m ga-enye gị, Chineke ya bụrụ na ọ ga-ezuru gị. Amakwara na m na ị ga-eme ya ka obi dị m mma. Jesus. Ebube.
ebube amara m n'ige mere mụ ya ka obi dị m mma Chineke n'ịzala m ekpere nke ekpere n'abalị nke zara m n'ụtụtụ a Chineke ya bere m akwa abalị do Chineke ebere wee fichaa m anya mmiri n'anya oku mkpọrọ gị ihe akwa ya ka ị bịara wee zaa m ekpere mkpere n'abalị amara m n'ige eme ya ka obi dị m mma Eze na-eso n'okpuru ya ọ dịghị onye gị na ya na chi eze ndị eze na-eso n'okpuru ya ọ dịghị onye gị na ya na chi eze olórí yẹn lórí eze ndị eze na-eso n'okpuru ya ọ dịghị onye gị na ya na chi eze n'eluigwe n'elu ụwa Chukwu naanị gị bụ ọkaka ọ dịghị onye gị na ya na chi eze Jesus Olori ibona no Chukwu olu ebube mo owego onye gị na ya na chi eze n'eluigwe n'elu ụwa Chukwu naanị gị bụ ọkaka m ọ dịghị onye gị na ya na chi eze ilori kpọrọ ọdụm n'ọnụ ma tụrụ ugola ọ dịghị onye gị na ya na chi eze ilori kpọrọ ọdụm n'ọnụ ma tụrụ ugola time ọ dịghị onye gị na ya na chi eze maka na ịbụ oke mmụọ ndị niile na-atụ egwu gị ọ dịghị onye gị na ya na chi eze ịbụ oke mmiri na-egbu ogwe mmụọ ndị a na-atụ egwu gị ọ dịghị onye gị na ya na chi eze a na-egbu achara ịmana gị bụ ka achara na-eto ọ dịghị onye gị na ya na chi eze a na-egbu achara ịmana gị bụ ka achara na-etolite ọ dịghị onye gị na ya na chi eze Jesus eze ndị mmụọ na-eze even igwe obodo anyị na-ezo n'okpuru gị you are our strength you are my father you are the man that lives and you are the man that is and you are the man that is to come
You change it. Your compassionate change it not. Ekelela Yesu. Imana ibu ese di ese nese ese. Ibu okamrika newo wechukwoma. Okema wone jowe. Okwagibu esore sotando e. Okwagibu amara maruzome. Eche tobi esiebike. Ndandamri nedala. Yeze dile dezezi. Okemiri na mokwebe. Amara maruzome. Abiara kankelegi. Makana yine menoni bomao. Makana ilori elore Eporandom nano ma turugo lala Owego nyegina yana chiese Hayabada kole mana Ifeneko paledo sheleko na balada. You are the master of the whole universe, my chief cornerstone. Chineke kigwe onye kere igwe n'ụwa onye kere osimiri kekwa kpakpando ụwa n'abalị ịbụ nna m eze nke ndị eze niile. Yes sir, abịara ka m nye gị otuto mee ka ndị bi n'ụwa niile we mara n'ebu ayara kadara Chukwu. Hey! Radakopa nako elekobanasa. Jesus. Zite masogi nelogo na deda Zipo dologi nina owe yobi nirinde molite dege kahaga no bara mekande benoa nilewe mara nebo Chukwu. Jesus. Jesus. Yes, he when him Jesus. Yemiko nyemume. Mekosiomaki. Wasane luwanile. Madubi. Ibunam. Ese nkendi ese nile. Ainanya gyotuto. Mekandi binuwa. Nilewe maranibu. Jesus. Chukwu. Aya.
aya mpa uwe yo bi erola o unwele nde sabela someone. God is looking for vessels. God is looking for whom to use in this deadly hour. Make yourself available. When you be ruele, uwele de sabiawala. Onye when you be abiawala, iwere you be. Jesus is coming soon. Very soon he will come. He is coming to harvest his own. Oh, when you be roele, oh, when leading sabiawala. Onye wi you be abiawala, iwe you be. Imarana onye ne welinde sabiawala. Imana Jesus abiawala. Onye were you be abiawala, iwe you be. Yes, sir. Yes, sir. No game nile camera reda. Jesus. Jigidem onye wem Jesus. Jigidem karakopeni araba shadaba. Jigidem onye wem Jesus jishema akagike. Osodi nke naba meridi nke jeme no gebile kapareda. Emmanuel jishe makagike makanera pume mirike bukrano meboro. Ema jishe makagike irapume oaga komono. Asadi nke listen now. Amakwara onye mso naga. Amakwara onye mso obu Jesus. Yarakole debala. Ebube no di mebube. No man has ever followed you and stumbled on the way. Odigo onye gị na ya so agaghị na-arapụ aka n'ụzọ. Naanị mmadụ na-akwọ mmadụ n'azụ ya arapụ ya aka ya ada. Naanị gị na-akwọ mmadụ n'azụ ka ejisie ike. Naanị gị bụ amara ụzọ echete obi esie ike. Nka nkume Israel. Osimiri atata, osimiri atụ nnu. Amakwara onye mso naga. Amakwara onye mso obu Jesus. Odogu karịrị odogu Chineke mụ na mi na-eme mma. Amakwara m na-eme mma ka m soro gị o.
Imana onye tụkwasịrị gị obi onye ahụ dịkwa n'ugwu Zayọn Chukwu ọma adịghị ewezuga ya n'ọnọdụ ya ka m soro gị amakwara m onye m so na-aga amara m onye m so ọ bụ Jizọs. Jesus. You are the master of the whole universe. You are the man that was. You are the man that is. You are the man that is to come. You have no comparison. You have not changed. No man to be compared to you. You mean what you say and you say what you mean. Okay. Come walk with me. This road is rough and narrow. Come walk with Sharako. You cannot walk alone. For the road is rough. Korakana. And there are many dangers. Come walk with me, and I will see you through. Oh, Jesus. No man has ever walked with you and be disgraced. No man has ever walked with you and be left alone. You are our protector. Never leave us alone, Jesus. Ooh. Come and walk with me. This road is rough and danger. Come walk with me. For I cannot walk it on my own. Yes, sir. For this road is so rough. And there are many dangers. Come walk with me, and I will see you through. Be a sorobje, be a sorobje, be a sorobje, be a sorobje. Makanoza diegu ogunike dinosa bia sorobje apugi mije ado. Jesus. Ndị niile gbabara n'ime Jizọs adịghị ugwu Zayọn adịghị ewezuga ha n'ọnọdụ ha ruo mgbe ebighị ebi. Ugwu Zayọn, ugwu Zayọn, otu aka Jehova mara ndị ogige. Imana na ọ bụrụ na ị gbabara n'ime Jizọs agwara gị dị kudu Zayọn adịghị ewezuga gị n'ọnọdụ gị ruo mgbe ebighị ebi. Ugwu Zayọn,
Zion. Otu aka Jehovah bara ndị ogige. Ịma na ndị niile babara n'ime Jizọs. Onye ahụ dị ka ugwu Zion, adịghị ewezuga ya n'ọnọdụ ya. Rebebi ebi ugwu Zion, ugwu Zion. Otu aka Jehovah bara ndị ogige. Listen now. Aka ya, aka Jehovah na-eme mma. Ọlụ ebube ya ga-erugharị n'ebe m nọ. Isi ike ndụ nke na-adịghị ata ata. Aka bụ aka nsọ, aka Jehovah na-eme mma. Jesus. Radako kaladaba sherepela. Zarakara pateto lenama. Palakone kokaratana mene kode palada. Sebelede na aniako paradara. Ekonokokore kopalano ekora paladasa. Jesus, Sebeledora Namane Kore de Belediada Balada. Ezelekora Nakapa Ano Seretelekomate Sharada. Jesus, you are faithful. Yes, sir, you are faithful. You are faithful. Aka Wakaso. Afurumaka Jehovah nebere mumba. Ọlụ ebube ya kederu arịnị demnọ. Isi ike dụ onye ṅụrụ ya mmiri agaghị akpọ ya kue. Aka nsọ, aka Jehovah na-eme mma. Beni na waka na gloria, aka Jehovah na-ebo mma. Ọbọlụ ebube ya kederugharị n'ebe nọ. Isi ike dụ onye ṅụrụ ya mmiri agaghị akpọ ya nke ọzọ. Aka nsọ, aka Jehovah na-eme mma. Jehovah na Maria, alebube ye, generuari delisim. Isi kadu, onye ṅụrụ ya mmiri agaghị akpọ ya ọzọ. Aka nsọ, aka Jehovah na-eme mma. Aka na gloria kwife pataroria. Aka na-emere mma. Aka mere ogbenye ọgaranya. Ọ bụ ya bụ isi ike ndụ onye ṅụrụ ya mmiri agaghị akpọ ya nkụ. Afụrụ m aka na gloria aka Jehovah na-eme mma. Aka akọma, aka mere nwanyị agatụrụ ime mụ ejima atọ. Ọlụ ebube ya ka
atata aka akoma aka Jehovah debema Jesus. Jesus, more anymore. More anymore. More anymore. Okay, many nebi onye na bi ozo. Tina dinga bawe. Ikemle chukwa makadibia ebo mwanerimo oke mwaneriokaja ki onye dielu ọkwa gị onye kwesịrị iri otuto njiribia Inabawamwe nyemunduwe chinekoma Sogibu mwanerimo Oke mwaneriokaja Sogi onye dielu Sogi onye kwesịrị iri otuto njiribia Inabawamwe inenyedo Sogibu mwanerimo Oke mwaneriokaja Sogi onye dielu Sogi onye kwesịrị iri otuto njiribia Sogi onye dielu onye mmeri eloro enyi amasi oke mmiri nke na-egbu ogwe ụgwọ m narị mara tụ egwu Sogi onye dielu oke ifufe na n'otu gị Sogi onye kwesịrị iri otuto njiribia Inabawamwe inenyemunduwe chinekoma Sogi ibu mwanerimo Oke mwaneriokaja Sogi onye dielu Sogi onye kwesịrị iri otuto njiribia Jesus
Lord, I wanna know more than I know myself. Teach me, Lord, to know your ways, to know your truth. Lord, I wanna know you better than I know myself. Teach me, Lord, to know your ways, to know your truth. Yes, sir. Teach me, teach me. That is all. That is my inner desire. Jesus, I wanna know you better than I know myself. Teach me, Lord, to know your ways, to know your truth. Lord, I wanna know you more, better than I know myself. Teach me, Lord, to know your ways, to know your truth. Now listen now. Achọrọ m ịma onye naanị ya bụ eze. Onye naanị ya bụ eze. Ọ bụ ọkụ na-ere. Achọrọ m ịma onye naanị ya bụ eze. Onye naanị ya bụ eze. Ọ bụ ọkụ na-ere. Yes, sir. Yes, sir. Ay, ay. Olórí Olórí. Olórí ebiari lo. Chineke achọrọ m ịmara gị maka na ọ bụ gị naanị gị bụ ọgụ ogoro woturu ugwo mmeri lọta. Amara mara ụzọ mee. Onye naanị ya bụ eze. Achọrọ m ịma gị. Onye naanị ya bụ eze. Onye naanị ya bụ eze. Ọ bụ ọkụ na-ere. Olórí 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 Olórí. Agụbatọ ya mgbadawara ọsọ ya. Otu onye anasị unu abịala. Nganga ụmụ Izrel onye ọnwa. Chiguru tutu isi m ọnụ. Ọkwa gị mara na ihe m ga-abụ n'ụwa mee. Onye naanị ya bụ eze. Ọ bụ ọkụ na-ere. Achọrọ m ịmara gị. Onye naanị ya na-achị eze. Onye naanị ya na-achị n'eluigwe na-achị n'elu ụwa niile. Ọkwa gị bụ Olórí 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 Olórí. Agụbatọ ya mgbadawara ọsọ aka nke biri ka ntanta mmiri na-edo ala Chukwu olu ebube mee. Onye naanị ya bụ eze. Ọ bụ ọkụ na-ere. Mane achọrọ m ịmara ya. Ọ bụ onye naanị ya na-achị n'eluigwe na-achị n'elu ụwa niile. Onye naanị ya bụ eze. Ọ bụ ọkụ na-ere. Achọrọ m ịma onye naanị ya bụ eze. Onye naanị ya bụ eze. Ọ bụ ọkụ na-ere. Achọrọ m ịma gị. Onye naanị ya na-achị. Onye naanị ya na-achị n'eluigwe n'elu ụwa. Ọ bụ ya bụ Olórí ya bịara ile m. Akụbatọ ya mgbadawara ọsọ. Onye naanị ya bụ eze. Onye naanị ya na-achị. Ọ
ọbọkụ na-erere. Achọrọ m ịmara gị, achọrọ m ịmara gị, achọrọ m ịmara gị, ịbụ ọkụ na-erere. Olori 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 olori, onye naanị ya bụ eze, onye naanị ya bụ eze, ọbọkụ na-erere. Onye nwe ka m na-enye, ya ka m na-enye ndụ niile. Jesus, were ihe niile were n'ọbụ aka ya. Ben, o were mmanya n'ihe o jiri kpọm, Bokam soro wee ya bụ alaeze ya, alaeze ya. Ebe oshi na-anaghị ezo, alaeze ya. Ebe nchara na-anaghị ere, alaeze ya o. Alaeze ebi ebi. I will serve you, Jesus. That is all I have to do. For the rest of my life, I will worship you. Hey. Onye nwe m ka m ga-enye, ya ka m ga-enye ndụ m niile. Wekọta ihe niile m were, Jesus, wetinye ya n'ọba aka ya. Ị mara ihe o jiri kpọọ m, ihe o jiri mụọ m. Bokam soro wee ya bụ alaeze ya, alaeze ya. Ebe oshi na-agaghị ezo, alaeze ya. Ebe nchara na-agaghị ere, alaeze ya o. Alaeze ebi ebi, alaeze Chineke m. Alaeze ebi ebi, alaeze olori ebiarịla m. Alaeze ebi ebi, alaeze Chineke m. Alaeze ebi ebi. I love you, Jesus. I love you, Jesus. Dịka na-ele na-achọ mmiri ọgaṅụ, obi m na-achọ gị, onye nwe. Naanị gị ka obi m na-achọ. Ben, achọrọ m ikpere gị. Thank you, Jesus. Agụ na-agụ mkpụrụ obi mbụ, agụ ime ihe na-atọ gị, onye nwe m. Nyere adịghị ike m aka.
nyere adịghị ike maka achọrọ m ikpere gị naanị gị bike bụrụ ọtamo naanị gị ka nyeworo m naanị gị ka obi m na-achọ achọrọ m ikpere gị I love you, Lord. I love you, Lord. Yes, I love you, Lord. You are God. I love you, Lord. I love you, Lord. Yes, I love you, Lord. You are God. Onye ga-emere m ka Jizọs. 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 Onye ga-afụ m n'anya ka Jizọs. Onye ga-emere m ka Jizọs. Onye Jesus. Obo mama gemere ka Jesus. Obo papa gemere ka Jesus. Obo papa gemere mo ka Jesus. Onye gemere ka Jesus. Onye gemere mo ka Jesus. Onye gemere ka Jesus. Onye Father, we thank you. Akwagi gwaram na bezuzo. Ayaha. Esrina kagi dike no na rume. Ayaha. Hey, kapali atakataya. Mberi bungebo. Hey, akwagi gwaram na bezuzo. Ayaha. Esrina kagi baby. Hey, kapali afariata. Repere kataya. Hey! Ayabala la bala la bala la bala la bala. Doctor. Hey! Ay! Esre neva de kofaya. Hey! Webulie isibelu. Kapalia zakata. Mama siamasi esuku. Mela pakatala kata. Hey! Yabia bezo na kapanion. I want to prophesy over your life now. I want to prophesy over your life. Wherever you are, lift your hands to heaven. By divine grace, I reject rejection for your sake. Wherever you have been rejected before, wherever you have been rejected before, wherever you have been rejected before, wherever men that should help you have rejected you, wherever your contract has been rejected, wherever whatever God has placed in your hands has been rejected. Hey, I lift up my hands and I stretch it to you wherever you are. I declare to you now, receive the grace for breakthrough. Receive the grace for acceptance. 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 Listen. By divine fire, I push you forward. I push you forward. I push your business forward. I push your life forward. In the name
name of Jesus. I sense heaven open. Child of God, it is your season. It is your season of healing. It is your season of healing. Amen. By divine instrumentality, I declare any form of infirmity, every arrow of infirmity fired over your body, by the power of God here available, I declare it collapse now. I declare it collapse now. The book of Jeremiah chapter 30 verse 19 is here. I should tell you, I will restore your health back. Whatever the devil has stolen, whatever the devil has stolen, anything that the devil has stolen that regards your health, by divine power, I declare it restored to you now. It is restored to you now. It is restored to you now. Any kidney that has been stolen, I declare it restored. I declare it restored. I declare it restored. Any organ that the enemy have stolen, any organ of your body that the prince of Persia have stolen, wherever they have hijacked it, by fire, by fire, by fire, I declare it restored now. Restored now. Restored now. Restored now. In the name of Jesus. Hey, you are faithful. You are faithful. Madam, God says she will announce to you. God says she will announce to you that age-long infirmity that has taken your money, that infirmity that your neighbors have known you with, that sickness that have labeled you a name. By divine power, I declare your name changes to miracle now. Your name changes to restoration now. I see heaven restoring your health. I see heaven restoring your health. In the name of Jesus. Hey, Japalia Savalia Tekete, Epere Kopaka Tekete, Repalia Katakata, Rekapaka Tekete, restoration, restoration, restoration is coming, restoration is coming, restoration is coming, restoration is coming. Diabetes, diabetes, you are not meant to be in that body. Diabetes, you are not meant to be in that body. I command you leave now. I command you leave now. I command you leave now. Leave that body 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 now. Hey, kapakatakataya. Hey, break Japalia Kataria. Hey, break kapakatakata. I see the angels of healing here. I see the angels of healing here. There is a man the heavens are visiting now. The heaven is visiting your case. I know the doctor called it prostate cancer. I know they call it prostate cancer. By divine power, I terminate cancer now. I terminate cancer now. I terminate cancer now. Cancer disappear. Cancer disappear. Prostate cancer disappear. Prostate cancer disappear. Hey, Kapalia Teketea. Ah, yeah. Yes, sir.
Aya. Nagwandorea. Andeti. Hey. Warobia. I want to speak to that case. I want to speak to that case. I hear you, woman, by your left hand. It seems like there is a lump. There is a lump. There is a lump here. You have gone for diagnosis and they have told you there is a lump here. Hey, but then when God created you, it was not here. He created you perfect. Every arrow fired. Every arrow fired. And they have called it a lump. They have called it a lump. In the realm of the supernatural, it is like an arrow. In the realm of the supernatural, an enemy has done that. By divine power, by that name Jesus, I declare you demonic lump, disappear now, disappear now, disappear now, disappear now. Be consumed by fire, be consumed by fire, be consumed by fire, be consumed by fire. Hey, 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 hey. Wherever it's been manipulated, wherever it's been manipulated, I declare, let the fire visit it. Let the fire visit that coven now. Visitation. Visit by fire. Visit by fire. Visit by fire. Visit by fire. Lamp disappear. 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 In the name of Jesus. He said you heal all our diseases. That is why no man is to be compared to you. When you arise, our enemies scatters. Oh, what a wonderful, wonderful day. Day we never forget. After a war, the darkness away. Jesus, our Savior. Oh, and glory, my soul. Kapalia Savaliata. Kapalia Kapakata. Hey, Madam, cry no more over that your child. Cry no more over that your child. I know you have spent a lot. I know you have spent a lot concerning his health. I know you have spent a lot. You asked God for that child, and God gave you that child. But it seems as if there is a hand of the enemy. It is from one hospital to another. But God said, now is the time. Now is the time for the healing. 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 Wherever that child is now, wherever that child is now, I declare healing. I declare healing. Let the host of healing, let the angels of healing visit you. Divine visitation, divine visitation, restoration upon that boy, restoration upon his house now, restoration upon his house now, restoration. I know you have spent money. You have spent money. Oh, you have spent money. You have had sleepless nights. You have cried. You have been asking God, yeah, my God, my God, my God. I declare healing. I declare healing. Divine visitation. The Lord is restoring health. The Lord is restoring health over the life of that boy now. Receive your healing. Receive your healing. Son, receive your healing. Son, receive your healing. Listen.
listen. Whoever the Son of Man has set free, whoever the Son of Man has set free, hey, freedom from epilepsy. I heard God here now. Freedom from epilepsy. Freedom from epilepsy. Freedom from epilepsy. Freedom from epilepsy. Freedom from mental disorder. Hey. Ay. Rapaliata faniati. Ay. Your husband cannot be condemned to a wheelchair. Jesus. Your husband cannot be condemned to a wheelchair. I want to speak to that spinal cord problem. I want to speak to that spinal cord problem. By divine power here, I declare bone return to bone, tendon return to tendon, every fractured limb, every fractured skull, every fractured bone. I speak power. I speak power. Return back to your perfection. Return back to your perfection. Hey. Get off from that wheelchair. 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 Oh. Hey. Hey. Yes, and now you do. Emakrana onye wani. They are here. They are here. Angels of healing, they are here. Kapalia Takatia. Kapalia Tia. Kapalia Tafakatalia. Shavalia Takatalia. Kapakataya. Kapakatakalia. Aya kapakatakalia tataya. 5 years of being diagnosed with fibroid. I hear God say now, fibroid is disappearing. Fibroid is disappearing. Young girl, it has been your fear. You have been afraid. You were told you must go for that surgery. You have been afraid. But I came here with the word of the Lord. I came here with the word of the Lord. The symptoms you saw before, the symptoms you saw yesterday, the fibroid you saw yesterday, they have disappeared. Oh, you will see them no more. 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 I speak to fibroid now. Leave that body now. Leave that body now. Fibroid disappear. Oh, fibroid disappear. Oh. I sense God here. There is a tumor. There is a tumor. It seems as if it is in a minor stage. It seems as if it is a minor stage. I declare, I stretch forth my hands. Madam, wherever you are, just place your hand there. Young man, wherever you are, just place your right hand there. I declare, tumor disappear. Tumor disappear. Tumor vanish. Tumor disappear. I stretch forth my hands. Wherever it is located, I don't know how many years. I don't know how many years. I don't know how many years it has grown. By fire, by fire, by fire. Let the fire of God match that tumor now. He's melted now. He's been melted now. Disappear.
In Joel chapter 2, in Joel chapter 2, verse 25, God said, I will restore to you the years that the cankerworm have stolen. I will restore to you. I will restore to you, young man. And I will say, I will pay back. I will pay back. I will restore the years that the cankerworm have stolen. I don't know what the enemy have stolen from you. I don't know what they have stolen from you. By fire, I declare it restored sevenfold. Hey, I declare it restored sevenfold. Shavalia Takatai. Epere Kataria Tata. You know past God, nothing. Nothing past God. Call amigo answer. Hey! There is a grace for speed here. There is a grace for speed here. It seems that if the enemy have stolen 10 years of yours, he has stolen 10 years of yours. But I see heaven say, I am compressing it. Before the end of this year, you are breaking out. You are breaking forth. You are breaking forth. No more limitation. No more limitation. Hey, hey, hey. Hey. Japalia Kapakataya. Oh, my dear, waiting be your problems. I waiting to give you worry. You know, past God, don't kill yourself. Wipe away your tears. Why dying before your time? Remember Jehovah God. Shapaliata. Be man, where my man born in sorrow. In life, love, suffer. I tell you true. I am encouraged one day. Jabez call on Jehovah, the God of Israel. And bless me well. Enlarge my coast. Make your hand for my body. Make you change me from evil. Make it open me. I tell you true. This God is answer. This God is did he way past my pikino? He know past God nothing. Nothing past God. Answer. Power day. Jesus power pass power. He be say power day. Young man, I want to speak to your finance now. Yes, sir. I want to speak to your finance now. Whatever the devil has stolen from you financially, open your hands wherever you are. Open your two hands wherever you are. I declare restoration to it now. I declare restoration to it. That business that is shaking, I demand divine restoration. I demand divine restoration in the name of Jesus. There is a man I want to pray for now.
It seems as if there is an anti-breakthrough spirit that is hovering around your life. When it is time for you to experience breakthrough, there is a power that says you can move forward. It is called anti-breakthrough spirit. By fire, as a priest of God, anointed by God, I declare every anti-breakthrough spirit following you wherever you are going, following you to your business, following you in your career. I declare fire now. I declare fire now. Wherever you are, shout that fire 7 times. They are collapsing. They are collapsing. They are collapsing. They are collapsing. Hey. Thank you, Jesus. Shepele katosata. I want to prophesy over your life now. I want to prophesy over your life. Wherever you are, lift your hands to heaven. By divine grace, I reject rejection for your sake. Wherever you have been rejected before, wherever you have been rejected before, wherever you have been rejected before, wherever men that should help you have rejected you, wherever your contract has been rejected, wherever whatever God has placed in your hands has been rejected. Hey, I lift up my hands and I stretch it to you wherever you are. I declare to you now, receive the grace for breakthrough. Receive the grace for acceptance. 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 Listen. By divine fire, I push you forward. I push you forward. I push your business forward. I push your life forward. In the name of Jesus. You are faithful. I sense heaven here. I sense heaven here. I sense heaven here. I sense heaven here. Nobody like you. Abonye kamgasi no yirigineli kwe maneloa. Abonye, nama. Abonye kamgasi no yirigi. Iwe I sense heaven here. My eyes was just open now, and I saw angels with 7 international visas. Angels with 7 international visas. Angels with 7 international visas. One of them is an angel with Canadian visa.
I see a hand that is saying to some that hand that is saying, why will I give him that visa? And I see heaven's intervention. I declare, wherever there are 7 people here now, wherever they are, receive your international visa. Oh, receive your international visa. Oh, receive your international visa. Oh. I've searched around. I have looked around. If I can see any man to be compared to you, you have no comparison. You have no man to be compared to. That is why I call you Jehovah Jireh, Jehovah Nisi, impossibility specialist. There is nothing you cannot do. It is all over me. It is all over me. There is a young girl here. There's a young lady here. God said I should announce to you. He said this year, get set for your own wedding. Oh, this year, get set for your own wedding. Oh, this year, get set for your own wedding. Oh, this year, get set. He said, I will repay back. You have lost 3 relationships. You have lost 3 relationships in the past. But I see the hand of God. I see the hand of God. And God said I should announce to you. He said your heaven is taking place this year. And by next year, by divine orchestration, your first children shall be twins. Your first delivery shall be twins. The hand of God will perform it. The hand of God will perform it. The hand of God will perform it. As I'm speaking to you now, you are not in any relationship. As I'm speaking to you now, you are not in any relationship. But I speak from the prophetic realm. From the prophetic realm. Hey, Kapakataya. Obonye kam gakpo na hano de kagi. Afugi monyam gaji tunyere gi. Agalam nugu we gakwa na dida. Afugi monye. Yete katala kawe wata kanga fonye irigio. Obonye gebele mi fidebe. Akwaki baba kusu wana fueli kwe. Hello, Wagamarana, Siani Nefedik. Okay, moi, Jesus. Okay, moi. The spirit of the spirits. The spirit of the spirits. Any man against your lifting, any man that has vowed that you will not rise, any man that has vowed that you will not break through, any man that has vowed that you will not celebrate, any man that has vowed that your heads will not be lifted, who is it that say it? Who is it that say it? When the Lord have not said, why do the hidden break? Why do the people imagine fainting? Hey, who is that man? Who is that man? Who is that man that has vowed that you will not succeed? By fire, I declare, just as the book of Genesis was disgraced, may they be disgraced. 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 Jesus. I see a spiritual cankerworm. I see a spiritual cankerworm that has been projected to a woman's family, that has been projected to a woman's marriage. The cankerworm here is to make sure that the joy of marriage is eaten.
I know you started well in that marriage, but you don't know what is happening. The enemy came and sought us. The enemy came and sought us. Anything that the enemy has stolen, the joy of that marriage that the enemy has stolen, by fire, I declare you restored now. I declare you restored now. Hey, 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 hey. I declare you restored now. Thank you, Jesus. Makana ebu bebu bata nebe keragu. Yes. Onye kereke werowe onye kurisi ahodozo. Onye edesiri kadiri afe. Chukwe bube bia. You can't be laboring. You can't be laboring like an elephant. And it's like an ant. Foundational problem of poverty. Foundational problem of poverty. Good things come to your hands, but it doesn't last. Good things come to your hands, but it doesn't last. Good things come to your hands, it doesn't last. You only see promised land, but you don't enter it. I challenge powers for your sake. Every power fighting your finance, every power fighting that good thing in your hand, every power fighting that good thing in your hands. They said they will vow that they will not see you succeed. Any power fighting it by fire, as a priest here, I declare it is time to give way now. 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 Pharaoh, let my people go. Let my people go. Let my people go. Ebubeki batanu nezi no long. Ina wunya boro soto. Ebe woke kabodo hadi. Wanya boro dale. Aderia na mechaka. Zukwe bube bia. Achara mi mao. Oye nani abweze. Ayara. Oye nani abweze. Abwakudere. Achara mi mao. Oye nani abweze. Oye nani abweze. Abwakudere. Ndị niile gbabara n'ime Jizọs adịghị ugwu Zion, adịghị ewezuga ha n'ọnọdụ ha ruo mgbe ebighị ebi. Ugwu Zion, ugwu Zion, otu aka Jehova gbara ndị ogige. Ịmara na ọ bụrụ na ị gbabara n'ime Jizọs, a gwara gị dị kudu Zion, adịghị ewezuga gị n'ọnọdụ gị ruo mgbe ebighị ebi. Ugwu Zion, ugwu Zion, otu aka Jehova gbara ndị ogige. Ịmara ndị niile gbabara n'ime Jizọs, onye ahụ dị ka ugwu Zion, adịghị ewezuga ya n'ọnọdụ ya ruo mgbe ebighị ebi. Ugwu Zion, ugwu Zion, otu aka Jehova gbara ndị ogige. Listen now, aka ya, aka Jehova na-eme mma. Ọlụ ebube ya ga na-erugharị
Abwakaso aka Jehovah nebema. Jesus. Radako kaladaba sherepela. Zarakara pateto lenama. Palakone kokaratana mene kode palada. Sebelede na aniako paradara. Ekonokokore kopalano ekora paladasa. Jesus sebeledo rana mane kore debelede ada balada. Ezeleko rana kapa ano serepele komate sharada. Jesus, you are faithful. Yes, sir, you are faithful. Aha, bonyo lebube. Olang osiriku. Osi wike weteremia. Obodim nalo. That is what you do. You are the King of all kings. Esrene na gabawe moli. Otuange dembochi. Otuange gadigide. Ibu Jehovah. Ahagi bonyole bube. Ọlọ́run sirike. Osiere mi ke wetere gia. Obode nalo. Esrene na gabawe mole. Otuangi dimbochi. Otuangi gadigide. Ibu Jehovah. Oh, Jesus. Esreni jiri webia noa. Obo kanyi wedu. Webiga yoke remeri. Obi jiribia. Esreni ji webia no. Obo kanyi wedu. Webiga yoke remeri. Obi jiribia. Ese na IGBO nyolwe bube. Olwa osirike. Osi wike weteregea. Obode nalo. Esrene na gabawe mali. Otwa idimbochie. Obotwa onke gadigide. Ibo Jehovah. Inagabawe, you have never changed. You are the same today, tomorrow, and forever. Thank you, Jesus. Thank you, Lord. Oke mmiri na-egbu ogwe. Ugwu anarị atụ egwu. Chineke mi ịdị mma. Oke mmiri na-egbu ogwe. Oke mmiri na-egbu ogwe. Chineke anyị ịdị mma. Ọkwa gị bụ olori enyi. Agụbata ya mbadawara ọsọ. Oke mmanwụ na-eti onwe ya.
ọkwa gị bụ amara mara ụzọ ọdọ mmiri Besaida o Chineke mụ ịdị mma ọkwa gị bụ oke mmiri na-eche onwe ya oke mmanwụ na-eche onwe ya Chineke mụ ịdị mma amara mara ụzọ ọ dịghị onye m ga-eji atụnyere gị ọkwa gị bụ amara mara ụzọ Chineke mụ ịdị mma oke mmiri na-ebu ogwe ogwu anarị atụ egwu Chineke mụ ịdị mma You are good. Ịdị ụtọ. Ọkwa gị bụ agbarụsịa ngire kụrụ ngere nwa. Ọkwa gị ba n'ọkpọrọkụ na-eju ọnụ. Ugwu mmiri na ndị ga-atụ egwu. Ọ bụ gị bụ amara mara ụzọ oke mmanwụ na-eche onwe ya Chineke anyị ịdị mma oke mmanwụ na-eche onwe ya abalụsị angele kụlụ nwa ngele nwa ọkwa gị bụ amara mara ụzọ Chineke ọkwa gị bụ echeta obi esi ike chigụrụ ntutu isi m ọnụ ọ dịghị ihe karịrị gị n'omume Chineke mara otu o si dịrị m n'obi m onye mara ebe ọkọ na-akọ m Chineke anyị ịdị mma ịdị mma ịdị mma ịdị mma Chineke mụ ịdị mma onye nwe m ịdị mma amakwara m na onye nche m nọ nso amakwara m na ọ nọghị m ebe dị anya amara m ọ ga-ebili ọlụ elu agamara na chi anyị na-efe dị ike ị naghị agbanwe agbanwe ọ dịghị ihe rara gị ahụ n'omume naanị gị bụ ọchịrị ọzụwa oke mmiri na-egbu ogwe amara mara ụzọ echeta obi esie ike amakwara m na onye nche m nọ nso amara m na ọ nọghị m ebe dị anya amara m ọ ga-ebili ọlụ elu agamara na chi anyị na-efe n'ike amakwara m na ọ bụ ya bụ ekwu eme olori ihe lori ihe lori enyi kwụrụ ọdụm n'ọnụ agbanwe dịka izu agbagharịa ya amakwara m na mgbe ị ga-ebili ọlụ elu agamara na chi anyị na-efe n'ike listen now amara m na ọ ga-eme ka obi dị m mma amara m na ọ ga-eme na ị ga-eme ya ka obi dị m mma
Chimarobim, my own chief cornerstone, the lion of my jungle, the man that knows the beginning before the beginning began. Amaram no gemere moya ko bide momba. Amaram no gemere moya ko bide momba. Chine kamaram ni gezame pere ko bide momba. Amaram ni geme ya ko bide momba. Yes, sir. Iyami nemeremo, Chineke onoma poge koya. Otisi eletamo, Chineke onawo makpato yinaro. Yecheke talami yoma gemeregie, wesikambuko gabo tutoma. Makana botu tokinerio, wetrage ya obi na dege ma. Chineke wegi ya mangenyegi o, Chineke na ya kamiki nemeremo. Amaram nigeme ya kobede mumba. Uwetaraki chichi midi harijio, ese bobede katano egere. Oba botuto jurono me, Chineke kan wetrake akiwere. Amami emkenyegio, Chineke ambronoge zurugio. Amakoranom nigeme ya kobede mumba. Jesus. Ebube. Amaram nigeme moya ko bide mumba. Chineke ni salame pere na balekezram no totwa. Chineke abere makwa balido. Chineke bera we ficha manyambrinanya. Oku porogie akwa yake bira weza mepere na baleo. Amaram nigeme ya kobede bomba. Eze nezo n'okpuru ya. Ọ dịghị onye gị na ya na-achị eze. Eze ndị eze nezo n'okpuru ya. Ọ dịghị onye gị na ya na-achị eze. Yes, sir. Olórí yẹn lórí yẹn. Eze n'okpuru ya ọ dịghị onye gị na ya na-achị eze. N'eluigwe n'elu ụwa, Chukwu naanị gị bụ ọkaka. Ọ dịghị onye gị na ya na-achị eze. Jesus.
sem. Oloria ibona no chukolu ebemo. Owego nyegina yana chiese. Deligone lowa. Chukuna IGBO kakamo. Odigo nyegina yana chiese. Ilore Boradum nano maturu golao Odio nyegina yana chiese Ilori Boradum nano maturu golao Time Odio nyegina yana chiese Makani boke mwa Mwani nile na tuegu giyo Adio nyegina yana chiese Ibu oke mwa Oke mline mwokwe Mwani ana tuegu giyo Adio nyegina yana chiese Ana ebu achara Emana IGBO kachara neto Adio nyegina yana chiese Ana ebu achara Emana IGBO kachara neto tolita Adio nyegina yana chiese Aya Jesus Ezende mwone zese Even IGBO bodani nezono burugi You are our strength You are my father You are the man that lives And you are the man that is And you are the man that is to come You change it, your compassionate change it not. Ekelela Yesu. Imana ibu ese. Ibu okamrika newo kwechukwama. Okema wone jowe. Okwagibu esore sotando Okwagibu amara maruzome Yeche tobi esiebike Tandamri nedala Yeze dile dezesi Okemiri na mokwebe Amara maruzome Abiara kankelegi Makana yine menoni bomao Yezeme Nezono kuru ya Owego nye gina yana chiese Makana ilori elore Eborando nano maturugo lala Owego nye gina yana chiese Kaya bada kole mana Ifene ko parle do shele kona balada You are the master of the whole universe My chief cornerstone Chineke kigwe Onye kere igwe n'ụwa Onye kere osimiri Kekwa kpakpando ụwa n'abalị Ịbụ nna m Eze nke ndị eze niile
Yes, sir. I be like I'm yo tutu. Make a ndi Noah. Nilewe mara nebo. Ayara kadada. Joko. Hey. Radakopa nako elekoba nasa. Jesus. Zite masogi nelogo na deda. Zepo dologe nina owe yobi nirinde bolite dege kahaga no bala mekande benoa nilewe mara nebo chuko. Jesus. Jesus. Yes, he when him Jesus. Yamika Yamume. Mekosiomaki. Wasane luwanile. Madubi. Ibunam. Ese. Nkedi ese nile. Ainanya gyotuto. Mekandi binowa. Nilewe maranibu. Jesus. Chuku. Aya. Aya. Mpa uwe yo bierola o. When they sabelans someone them. God is looking for vessels. God is looking for whom to use in this deadly hour. Make yourself available. When you be ruele, will lead this Sabiawala. Onye wi you be Abiawala iwere you be. Jesus. Jesus is coming soon. Very soon he will come. He is coming to harvest his own. Oh, when you be ruele. Uwelide Sabiawala. Onye wi yubi Abiawala iwe yubi. Imarana onye ne welinde Sabiawala. Imana Jesus Sabiawala. Onye were yubi Abiawala iwe yubi. Yes, sir. Yes, sir. No game nile. Gamra reda. Jesus. Jigidem. Onyewem Jesus. Jigidem. Karakopeni araba shadaba. Jigidem. Onyewem Jesus. Jishema akagig. Osodi. Ngena
Emmanuel jisie maka gị ike maka na ịrapụ m mmiri ga-ebukwara n'ume eburu ịma jisie maka gị ike ịrapụ m ụwa ga-akọ m ọnụ ọsọ dị nke na-agba mmeri dị ke m jebe Listen now. Amakwara m onye m so na-aga. Amakwara m onye m so, ọ bụ Jizọs. Ebube nọ n'ime ebube. No man has ever followed you and stumbled on the way. Ọ dịghị onye gị na ya so agaghị na-arapụ aka n'ụzọ. Naanị mmadụ na-akwọ mmadụ n'azụ ya arapụ ya aka ya ada. Naanị gị na-akwọ mmadụ n'azụ ka ejisie ike. Naanị gị bụ amara ụzọ echete obi esie ike. Nka nkume Israel. Osimiri atata, osimiri atụ nnu. Amakwara m onye m so, onye m so na-aga. Amakwara m onye m so, ọ bụ Jizọs. Odogwu karịrị odogwu Chineke mụ na mi na-eme mma. Amakwara m na-eme mma ka m soro gị o. Ị ma na onye tụkwasịrị gị obi onye ahụ dịkwa n'ụkwụ ugwu Zayọn Chukwu ọma. Adịghị ewezuga ya n'ọnọdụ ya ka m soro gị. Amakwara m onye m so na-aga. Amara m onye m so, ọ bụ Jizọs. Jesus. You are the master of the whole universe. You are the man that was. You are the man that is. You are the man that is to come. You have no comparison. You have not changed. No man to be compared to you. You mean what you say and you say what you mean. Okay. Come walk with me. This road is rough and narrow. Come walk with Sharako. You cannot walk alone. For the road is rough. Korakana. And there are many dangers. Come walk with me. And I will see you through. Oh, Jesus. No man has ever walked with you and be disgraced. No man has ever walked with you and be left alone. You are our protector. Never leave us alone, Jesus. Ooh. Come and walk with me. This road is rough and danger. Come walk with me. For I cannot walk it on my own. Yes, sir. For this road is so rough, and there are many dangers. Come walk with me, and I will see you through. Be
sorobje, bia sorobje, makanoza diegu, ogunike dinoso, bia sorobje, apugi mije ado. Jesus. Jesus, Jesus, Jesus. Ndị niile gbabara n'ime Jesus, adịkugwu Zion, adịghị ewezuga ha n'ọnọdụ ha ruo mgbe ebighị ebi. Ugwu Zion, ugwu Zion, otu aka Jehova mara ndị ogige. Ịmara na ọ bụrụ na ị gbabara n'ime Jizọs, a gwara gị dị kudu Zion, adịghị ewezuga gị n'ọnọdụ gị ruo mgbe ebighị ebi. Ugwu Zion, ugwu Zion, otu aka Jehova gbara ndị ogige. Ịma na ndị niile gbabara n'ime Jizọs, onye ahụ dị ka ugwu Zion, adịghị ewezuga ya n'ọnọdụ ya ruo mgbe ebighị ebi. Ugwu Zion, ugwu Zion, otu aka Jehova gbara ndị ogige. Listen now, aka ya, aka Jehova na-eme mma. Ọlụ ebube ya ga na-erugharị n'ebe m nọ. Isi ike ndụ nke na-adịghị ata ata, aka bụ aka nsọ, aka Jehova na-eme mma. Jesus. Radako kaladaba sherepela, zarakara pateto lenama, palakone kokaratana mene kode palada, sebelede na aniako paradara, ekonokokore kopalano ekora paladasa. Jesus, sebeledo ranamane kore debelede arabalada. Zeleko rana kapa ano serepele komate sharada. Jesus, you are faithful. Yes, sir, you are faithful. You are faithful. Aka wakaso afurumaka Jehova nemere mumba. Ọlụ ebube ya keneruarị n'ebe m nọ. Isi ike ndụ onye ṅụrụ ya mmiri agaghị akpọ ya kue. Aka nsọ, aka Jehova na-eme mma. Beni na aka na-agwọ ọrịa, aka Jehova na-egbo mkpa. Ọ bụ ọlụ ebube ya kenerugharị n'ebe
onye ṅụrụ ya mmiri agaghị abọ ya ka ọzọ. Aka aka nsọ, aka Jehova na-eme mma. Afụrụ m aka na-agwọ ọrịa, aka Jehova na-agwọ m ọrịa. Ọla ebube ya nke na-erugharị n'elu isi m. Isi ike ndụ, onye ṅụrụ ya mmiri agaghị akpọ ya ka ọzọ. Aka aka nsọ, aka Jehova na-eme mma. Aka na-agwọ ọrịa bụ ife kpatara ọrịa. Aka na-emere m mma, aka mere ogbenye ọgaranya. Ọ bụ ya bụ isi ike ndụ, onye ṅụrụ ya mmiri agaghị akpọ ya nkụ. Afụrụ m aka na-agwọ ọrịa, aka Jehova na-eme mma. Aka akọma, aka mere nwanyị agatụrụ ime mụ ejima atọ. Ọlụ ebube ya ka na-erugharị n'ebe nọ. Isi ike nke na-adịghị ata ata. Aka akọma, aka Jehova na-eme mma. Ah, Jesus. Jesus. More anymore. More anymore. More anymore. Oke mmiri na-ebi egbe, onye na-abịa ọzọ. Chinadị ga-agbanwe agbanwe. Ikemle Chukwuamaka dibịa, ebe mmụọ na-eri mmụọ, oke mmụọ na-eri oke aja. Gị onye dị elu, onye dị elu, onye dị elu, ọkwa gị onye kwesịrị iri otuto. Njiri bịa, na-agbanwe ọnwụ nye m ndụ Chineke ọma. Sọ gị bụ mmụọ na-eri mmụọ, oke mmụọ na-eri oke aja. Sọ gị onye dị elu, onye dị elu, onye dị elu. Sọ gị onye kwesịrị iri otuto. Njiri bịa, ị na-agbanwe ọnwụ, ị na-enye ndụ,
sọ gị bụ mmụọ na-eri mmụọ, oke mmụọ na-eri oke aja. Sọ gị onye dị elu, onye dị elu, onye dị elu. Sọ gị onye kwesịrị iri otuto, jiri gị ha. Sọ gị chi onye dị elu, onye mere ihe loro enyi, amama amasị amasị, oke mmiri nke na-egbu ogwe, ụgwọ m nara ịbara tụ egwu. Sọ gị onye dị elu, oke ifufe na n'otu gị. Sọ gị onye kwesịrị iri otuto, njiri bịa. Ị na-agbanwe, ị na-enye m ndụ Chineke ọma. Sọ gị ịbụ mmụọ na-eri mmụọ, oke mmụọ na-eri oke aja. Sọ gị onye dị elu, onye dị elu, onye dị elu. Sọ gị onye kwesịrị iri otuto, njiri bịa. Oh, Jesus. Jesus, Jesus. Lord, I wanna know more than I know myself. Teach me, Lord, to know your ways, to know your truth. Lord, I wanna know you better than I know myself. Teach me, Lord, to know your ways, to know your truth. Yes, sir. Teach me, teach me. That is all. That is my inner desire. Jesus, I wanna know you better than I know myself. Teach me, Lord, to know your ways, to know your truth. Lord, I wanna know you more, better than I know myself. Teach me, Lord, to know your ways, to know your truth. Now listen now. Achọrọ m ịma onye naanị ya bụ eze, onye naanị ya bụ eze, ọ bụ ọkụ na-ere. Achọrọ m ịma onye naanị ya bụ eze, onye naanị ya bụ eze, ọ bụ ọkụ na-ere. Yes, sir. Yes, sir. Ay, ay. Olórí elóore. Olórí ebiari lo. Chineke achọrọ m ịmara gị maka na ọ bụ gị naanị gị bụ ọgụ egoro wotoro mmeri lọta. Amara mara ụzọ mee.
onye naanị ya bụ eze. Achọrọ m ịma gị, onye naanị ya bụ eze, onye naanị ya bụ eze. Ọ bụ ọkụ na-erere, olori elori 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 enyi, agụbatọ ya mgbadawara ọsọ ya. Otu onye anasị unu abịala, nganga ụmụ Izrel onye ọnwa. Chi gụrụ ntutu isi m ọnụ, ọkwa gị mara na ihe m ga-abụ n'ụwa mee. Onye naanị ya bụ eze, ọ bụ ọkụ na-erere. Achọrọ m ịmara gị, onye naanị ya na-achị eze, onye naanị ya na-achị n'eluigwe na chi n'elu ụwa niile. Ọkwa gị bụ olori elori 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 enyi, agụbatọ ya mgbadawara ọsọ, aka nke biri ka ntanta mmiri na-edo ala, Chukwu olu ebube mee. Onye naanị ya bụ eze, ọ bụ ọkụ na-erere. Mane achọrọ m ịmara ya, ọ bụ onye naanị ya na-achị n'eluigwe na chi n'elu ụwa niile. Onye naanị ya bụ eze, ọ bụ ọkụ na-erere. Achọrọ m ịma onye naanị ya bụ eze, onye naanị ya bụ eze, ọ bụ ọkụ na-erere. Achọrọ m ịma gị, onye naanị ya na-achị, onye naanị ya na-achị n'eluigwe n'elu ụwa. Ọ bụ ya bụ olori ihe bịara ile m, akụbatọ ya mgbada were ọsọ. Onye naanị ya bụ eze, onye naanị ya na-achị, ọ bụ ọkụ na-erere. Achọrọ m ịmara gị, achọrọ m ịmara gị, achọrọ m ịmara gị, ịbụ ọkụ na-erere. Olori elori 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 elori, onye naanị ya bụ eze, onye naanị ya bụ eze, ọ bụ ọkụ na-erere. Onye nwe ka m na-enye, ya ka m na-enye ndụ niile. Jesus, were ihe niile were n'ọbụ aka ya. Ben, o were mmanya n'ihe o jiri kpọm, bụ ka m soro wee ya bụ alaeze ya, alaeze ya. Ebe oshi na-anaghị ezo, alaeze ya. Ebe nchara na-anaghị ere, alaeze ya. Alaeze ebi ebi. I will serve you, Jesus. That is all I have to do. For the rest of my life, I will worship you. Hey. Onye nwe m ka m ga-enye, ya ka m ga-enye ndụ m niile. Wekọta ihe niile m were, Jesus, wetinye ya n'ọba aka ya. Ị mara ihe o jiri kpọọ m, ihe o jiri mụọ m, bụ ka m soro wee ya bụ alaeze ya, alaeze ya.
mechara na-aga ere alaeze ya o alaeze mmebi ebi alaeze Chineke m alaeze mmebi ebi alaeze olórí ebiarila m alaeze mmebi ebi alaeze Chineke m alaeze mmebi ebi. I love you, Jesus. I love you, Jesus. Dikanele na chomiro gango Obim na jogi onyewe Nanigi ka obim na cho Ben achoro mi pe regi Ay Thank you, Jesus. Agunagu mburu obimbu Aguibeye natogi onyewe Nyere adigi kemaka Nyere adigi kemaka Achọrọ m ikpere gị naanị gị bike bụrụ ọtamo naanị gị ka nyeworo m naanị gị ka obi m na-achọ Achọrọ m ikpere gị I love you, Lord. I love you, Lord. Yes, I love you, Lord. You are God. I love you, Lord. I love you, Lord. Yes, I love you, Lord. You are God. Onye gemere m ka Jesus. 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 Onye gafum n'anya ka Jesus. Onye gemere m ka Jesus. Onye better. Jesus. Obo mama gemere ka Jesus. Obo papa gemere ka Jesus. Obo papa gemere mo ka Jesus. Onye gemere ka Jesus. Onye gemere mo ka Jesus. Onye gemere ka Jesus. Onye
Akwagi gwaram nebe zuzo. Aya. Esrina kagi dike no na rume. Aya. Hey, kapalia takataya. Mberi bungebo. Hey. Akwagi gwaram nebe zuzo. Aya. Esrini keji baby. Hey, kapalia fariata. Repere kataya. Hey. Aya balada. Hey. Estre neva de kofaia. Hey. Webulie isibelu. Kapalia takata. Mama siamasi esuku. Mela pakatala kata. Jerusalem. Hey. Yabia bezwe na kapanion. I want to prophesy over your life now. I want to prophesy over your life. Wherever you are, lift your hands to heaven. By divine grace, I reject rejection for your sake. Wherever you have been rejected before, wherever you have been rejected before, wherever you have been rejected before, wherever men that should help you have rejected you, wherever your contract has been rejected, wherever whatever God has placed in your hands has been rejected. Hey, I lift up my hands and I stretch it to you wherever you are. I declare to you now, receive the grace for breakthrough. Receive the grace for acceptance. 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 Listen. By divine fire, I push you forward. I push you forward. I push your business forward. I push your life forward. In the name of Jesus. Child of God, it is your season. It is your season of healing. It is your season of healing. Amen. By divine instrumentality, I declare any form of infirmity, every arrow of infirmity fired over your body, by the power of God here available, I declare it collapse now. I declare it collapse now. The book of Jeremiah chapter 30 verse 19 is here. I should tell you, I will restore your health back. Whatever the devil has stolen, whatever the devil has stolen, anything that the devil has stolen that regards your health, by divine power, I declare it restored to you now. It is restored to you now. It is restored to you now. Any kidney that has been stolen, I declare it restored. I declare it restored. I declare it restored. Any organ that the enemy have stolen, any organ of your body that the prince of Persia have stolen, wherever they have hijacked it, by fire, by fire, by fire, I declare it restored now. Restored now. Restored now. Restored now. In the name of Jesus. Hey, you are faithful. Madam, God says she will announce to you. God says she will announce to you that age-long infirmity that has taken your money, that infirmity that your neighbors have known you with, that sickness that have labeled you a name. By divine power, I declare your name changes to miracle now. Your name changes to restoration now. I see heaven restoring your health. I see heaven restoring your health. In the name of Jesus.
Hey, kapakata bada like it. Repere take. Japalia Savalia take it. Epere Kopakata Katalekate. Repalia Katakata. Rekapaka take it. Restoration is coming. Restoration is coming. Diabetes. You are not meant to be in that body. Diabetes, you are not meant to be in that body. I command you leave now. Leave that body now. Leave that body now. Hey, Papakatakataya. Hey, break Japalia Kataria. Hey, break Papakatakata. I see the angels of healing here. There is a man the heavens are visiting now. The heaven is visiting your case. I know the doctor called it prostate cancer. By divine power, I terminate cancer now. Cancer disappear. Prostate cancer disappear. Hey, Kapalia Teketea. Yes, sir. I want to speak to that case. I hear you, woman, by your left hand. It seems like there is a lump. There is a lump here. You have gone for diagnosis and they have told you there is a lump here. Hey, but then when God created you, it was not here. He created you perfect. Every arrow fired. And they have called it a lump. In the realm of the supernatural, it is like an arrow. In the realm of the supernatural, an enemy has done that. By divine power, by that name Jesus, I declare you demonic lump, disappear now. Be consumed by fire. Hey. Wherever it's been manipulated, I declare, let the fire visit it. Let the fire visit that coven now. Visitation. Visit by fire. Lamp disappear. In the name of Jesus. You say you heal all our diseases. That is why no man is to be compared to you. When you arise, our enemies scatters. What a wonderful day that we never forget.
Ay, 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 ay. After I walk the darkness away, Aya, Jesus, kapakata, my Savior. Oh, Uzuali what a ekete. good dad. Ekoko kotapa kate kete kete. Shate kete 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 kete. Ekete kete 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 kete. Ekete kete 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 kete. Ekete kete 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 kete. Ekete kete kete kete. Ekete kapakata kata kata daya. Hey, kapakata la la la. And glory, Hey, my soul. hey, kapalia savaliata. Hey, kapalia kapakata. My Savior. Hey, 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 hey. Madam, cry no more over that your child. Cry no more over that your child. I know you have spent a lot. I know you have spent a lot concerning his health. I know you have spent a lot. You asked God for that child, and God gave you that child. But it seems as if there is a hand of the enemy. It is from one hospital to another. But God said, now is the time. Now is the time for the healing. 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 Wherever that child is now, wherever that child is now, I declare healing. I declare healing. Let the host of healing, let the angels of healing visit you. Divine visitation, divine visitation, restoration upon that boy, restoration upon his house now, restoration upon his house now, restoration. I know you have spent money. You have spent money. Oh, you have spent money. You have had sleepless nights. You have cried. You have been asking God, God. Yeah, my God, my God, my God. I declare healing. I declare healing. Divine visitation. The Lord is restoring health. The Lord is restoring health over the life of that boy now. Receive your healing. Receive your healing. Son, receive your healing. Son, receive your healing. Listen. Whoever the Son of Man has set free, whoever the Son of Man has set free, hey, freedom from epilepsy. I heard God here now. Freedom from epilepsy. Freedom from epilepsy. Freedom from epilepsy. Freedom from epilepsy. Freedom from mental disorder. Hey. Ay. Rapalia Tafaliati. Your husband cannot be condemned to a wheelchair. Jesus. Your husband cannot be condemned to a wheelchair. I want to speak to that spinal cord problem. I want to speak to that spinal cord problem. By divine power here, I declare bone return to bone, tendon return to tendon, every fractured limb, every fractured skull, every fractured bone. I speak power. I speak power. Return back to your perfection. Return back to your perfection. Hey. Get off from that wheelchair. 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 Oh. Hey. Hey. Yes, I'm not in you. Emakrana onye wani. They are here. They are here. Angels of healing, they are here. Kapalia Takatia. Kapalia Tia. Kapalia Tafakatalia. Shavalia Takatalia. Kapakataya.
Ay, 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 ay. Hey! Kapakatakalia. Ay, kapakatakalia takaya. 5 years of being diagnosed with fibroid. I hear God say now, fibroid is disappearing. Fibroid is disappearing. Young girl, it has been your fear. You have been afraid. You were told you must go for that surgery. You have been afraid. But I came here with the word of the Lord. I came here with the word of the Lord. The symptoms you saw before, the symptoms you saw yesterday, the fibroid you saw yesterday, they have disappeared. Oh, you will see them no more. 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 I speak to fibroid now. Leave that body now. Leave that body now. Fibroid disappear. Oh, fibroid disappear. Oh. Ay, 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 ay. I sense God here. There is a tumor. There is a tumor. It seems as if it is in a minor stage. It seems as if it is a minor stage. I declare, I stretch forth my hands. Madam, wherever you are, just place your hand here. Young man, wherever you are, just place your right hand here. I declare, tumor disappear. Tumor disappear. Tumor vanish. Tumor disappear. I stretch forth my hands wherever it is located. I don't know how many years. I don't know how many years. I don't know how many years it has grown. By fire, by fire, by fire. Let the fire of God match that tumor now. He's melted now. He's been melted now. Disappear. In Joel chapter 2, in Joel chapter 2 verse 25, God said, I will restore to you the years that the cankerworm have stolen. I will restore to you. I will restore to you, young man. And I will say, I will pay back. I will pay back. I will restore the years that the cankerworm have stolen. I don't know what the enemy have stolen from you. I don't know what they have stolen from you. By fire, I declare it restored sevenfold. Hey, I declare it restored sevenfold. It don't pass God, nothing. Nothing past God. Call amigo, answer. Hey! There is a grace for speed here. There is a grace for speed here. It seems that if the enemy have stolen 10 years of yours, he has stolen 10 years of yours. But I see heaven say, I am compressing it. Before the end of this year, you are breaking out. Oh, you are breaking forth. Oh, you are breaking forth. Oh, no more limitation. No more limitation. Hey, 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 hey. Hey.
Japalia kapakataya. Rekepeke teke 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 teke. Oh, my dear, waiting be your problems. I waiting to give you worry. You know, but God, don't kill yourself. Wipe away your tears. Why die before your time? Remember Jehovah God. Shapaliata. Be man, where my man born in sorrow. In life full of suffer. I tell you true, I am encouraged one day. Jabez call on Jehovah, the God of Israel. Bless me well. Enlarge my coast. Make your hand for my body. Make you change me from evil. Make you know, baby. I tell you true, this God is did he way past my beginning? He know past God nothing. Nothing past God. Answer. Power day. Power day. Power day. Jesus power past power. He be say power day. Young man, I want to speak to your finance now. Yes, sir. I want to speak to your finance now. Whatever the devil has stolen from you financially, open your hands wherever you are. Open your two hands wherever you are. I declare restoration to it now. I declare restoration to it. That business that is shaking, I demand divine restoration. I demand divine restoration in the name of Jesus. There is a man I want to pray for now. It seems as if there is an anti-breakthrough spirit that is hovering around your life. When it is time for you to experience breakthrough, there is a power that says you can't move forward. It is called anti-breakthrough spirit. By fire, as a priest of God, anointed by God, I declare every anti-breakthrough spirit following you wherever you are going, following you to your business, following you in your career. I declare fire now. I declare fire now. Wherever you are, shout that fire 7 times. They are collapsing. They are collapsing. They are collapsing. They are collapsing. Hey. Thank you, Jesus. I want to prophesy over your life now. I want to prophesy over your life. Wherever you are, lift your hands to heaven. By divine grace, I reject rejection for your sake. Wherever you have been rejected before, wherever you have been rejected before, wherever you have been rejected before, wherever men that should help you have rejected you, wherever your contract has been rejected, wherever whatever God has placed in your hands has been rejected. Hey, I lift up my hands and I stretch it to you wherever you are. I declare to you now, receive the grace for breakthrough. Receive the grace for acceptance. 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 Listen. By divine fire, I push you forward. I push you forward.
I push your business forward. I push your life forward. In the name of Jesus. You are faithful. I sense heaven here. No one. I sense heaven here. No one. I sense heaven here. I sense heaven here. Nobody like you. Abonye kamgasi no yirigideli gbe manelowa. Abonye, onye, nama. Onye kamgasi no yirigi. Iwe olori Iwe agobatraya panawara Iwe gato abuki body wada wo Iwe gato na bame Iwe gato jikari di Iwe gato olorebelo Iwe gato I sense heaven here. My eyes was just open now, and I saw angels with 7 international visas. Angels with 7 international visas. Angels with 7 international visas. One of them is an angel with Canadian visa. I see a hand that is saying to some that hand that is saying, why will I give him that visa? And I see heaven's intervention. I declare, wherever there are 7 people here now, wherever they are, receive your international visa. Oh, receive your international visa. Oh, receive your international visa. Oh, I have looked around if I can see any man to be compared to. You have no comparison. You have no man to be compared to. That is why I call you Jehovah Jireh, Jehovah Nisi, impossibility specialist. There is nothing you cannot do. It is all over me. It is all over me. There is a young girl here. There's a young lady here. God says to announce to you. He said, this year, get set for your own wedding. Oh, this year, get set for your own wedding. Oh, this year, get set for your own wedding. Oh, this year, get set. He said, I will repay back. You have lost 3 relationships. You have lost 3 relationships in the past. But I see the hand of God. I see the hand of God. And God says to announce to you. He said, your heaven is taking place this year. And by next year, by divine orchestration, your first children shall be twins. Your first delivery shall be twins. The hand of God will perform it. The hand of God will perform it. The hand of God will perform it. As I'm speaking to you now, you are not in any relationship. As I'm speaking to you now, you are not in any relationship. But I speak from the prophetic realm. From the prophetic realm. Hey, Kapakataya. Obonye kamga pona hanode kagi. Afugi monyam geji tunyere gi. Agalam nugu wega kwa nadida. Afugi monye. Yete katala kawe wata kanga fonye irigio. Obonye gebele mifideme. Akwaki baba kusu wana fueli kwe. Onye. Hello wagamarana. Siani nefedike. Okay moi Jesus. Okay moi. The spirit of the spirits. The spirit of the spirits.
Any man against your lifting, any man that has vowed that you will not rise, any man that has vowed that you will not break through, any man that has vowed that you will not celebrate, any man that has vowed that your heads will not be lifted, who is it that saith it? Who is it that saith it? When the Lord have not said, why do the hidden rage? Why do the people imagine betting? Hey, who is that man? Who is that man? Who is that man that has vowed that you will not succeed? By fire, I declare, just as Nebuchadnezzar was disgraced, may they be disgraced. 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 Jesus. I see a spiritual cankerworm. I see a spiritual cankerworm that has been projected to a woman's family, that has been projected to a woman's marriage. The cankerworm here is to make sure that the joy of marriage is eaten. I know you started well in that marriage, but you don't know what is happening. The enemy came and sought us. The enemy came and sought us. Anything that the enemy has stolen, the joy of that marriage that the enemy has stolen, by fire, I declare it restored now. I declare you restored now. Hey, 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 hey. I declare you restored now. Thank you, Jesus. Makana ebu bebu batane bekerogu. Yes. Onye kereke werowea. Onye kurisi ahodoza. Onye yedesiri kadiri afe. Chukwe bube. He's here. You can't be laboring. You can't be laboring like an elephant. And he's like an ant. Foundational problem of poverty. Foundational problem of poverty. Good things come to your hands, but it doesn't last. Good things come to your hands, but it doesn't last. Good things come to your hands, it doesn't last. You only see promised land, but you don't enter it. I challenge powers for your sake. Every power fighting your finance, every power fighting that good thing in your hand, every power fighting that good thing in your hands. They said they will vow that they will not see you succeed. Any power fighting it by fire, as a priest here, I declare it is time to give way now. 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 Pharaoh, let my people go. Let my people go. Let my people go. Ebubeki batanu nezinụlọ ina nwunye abụrụ sụtọ ebe nwoke ka bodo ọdịghị nwanyị abụrụ dale adịrị ya na mechaka Chukwu ebube bịa achọrọ m ịma onye naanị ya bụ eze ayara onye naanị ya bụ eze agbakudere achọrọ m ịma onye naanị ya bụ eze onye naanị ya bụ eze agbakudere Jesus.